Ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a ka a na-akọwa na ya na otu nwoke lara ọtụ and na ya bụ nwoke na ọ marụkwa onye ya bụ nwoke bụ, na since o ji wee dinachaa anya bụ nwoke. Ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a wee na-echenji wee tọọnụzie wee dị ka agadi nwaanyị. Onye unu fụrụ kịta anụnwa a na-ete ude n'aka ọ bụrụkwa agadi nwaanyị, o rubekwa 32 years. Hei! Mana unu n'anya kịta ọ dịzikwa ka nne omo, ọ dịzikwa ka onye dị 90 years. Ife na-emekwa n'okpuru anyanwụ a. Bịakwanụ ka unu nụrụ ebe o melụ ma nụkwanụ ka nya bụ ife si wee mee, nụkwanụ interview emelụ nwaanyị anụnwa, nụ ka o si wee kọpụta ka ya na ya bụ nwoke si wee dine. Hei! Ọ bụrụkwa na ịbụ nwaanyị ka na-eme nkwụgharị, uche udokwu ya, bịakwa ka i were ife mere ọnya wee mụrụ akọ na egwu dozikwa na nke ikpeazụ a. O wee na-akọwa na nwata nwaanyị unu na-afụ ebe a na afa ya bụ Notia, na ọ dịkwanụ 31 years na ife anụnwa na-eme na South Africa. Na ya bụ nwata nwaanyị ji nkwụgharị nke obe wee mere aka ọrụ na ọ bụ ndị hookup. Hei! Na ọ bụ ndị na-agba awantịrọ na olulu otu ụbọchị ebe ya na ọyị ya nwaanyị kwụ wee na-eche nwoke ya eburufa. Na ebe ahụ bụkwa na ebe a na-ele mmanya, ewee si otu nwoke nwa bụ onye ọcha wee pụta wee tinye na ọyị ya nwaanyị fabia ka o gonyefa mmanya n'ebe ahụ a na-ele mmanya. Ya na ọyị ya nwaanyị wee nọrọ ana, ya bụ nwoke wee gotanụ mmanya. A sịkwa na afa mmanya o gonyere fa bụ waịnụ. Ya na ọyị ya nwaanyị wee na-aṅụ, fa wee na-akpazi nkata wit ya bụ nwoke. Nwoke ahụ wee nalụ Notia unu na-afụ ebe anụnwa nọmba ya, ya na ya na-abụ wee bido na-akpazi na fon ebe ahụ na-achatị na-ede meseji. Ya bụ nwoke wee sị ya ngwa na ọ chọrọ ibu ya wee jee nlahụ, ya bịa kafa na Abuja. Nke nwaanyị a wee so ya maka ọrụ nkwụgharị ka ọ pụtara ịchọ kọstọma. Ọfụkwanụnụ kọstọma, ọ ya asị kọstọma na oyi eso ya ebe o gonyegorofa mmanya, uche ya bụ na ya bụ nwoke ejikwa na ego. E wee na-akọwa na ụlọ oriri na ọṅụṅụ o bụ nwata nwaanyị a wee je n'ọkwa nke ndị ike ya, ndị nnukwu ya 5 star họteelụ na-ebe obi ya wee je. Hei! N'ọkwa ya ka ya na nwoke bazi n'ime ụlọ wee larịwa ọshụ, a na-aṅụ ikpu ọshụ na-ede, na-aṅụ ara ikpu na-ede. E wee larịwa ọshụ mgbe ya na nwoke ọ tụkwa na ife falala adịghị ka akọ, na falalụ n'ihu laa n'azụ wee gbawa iche na mmadụ bụ egwu gbachaa. Nke nwaanyị unu na-afụ ebe a ụla wee buru ya, ya na nke nwoke wee lahụwa ụla ka falachazi nya bụ ọtụ. Maka nke nwaanyị na-akọwa na ife nke nwoke tụrụ ya bụ anyị ka akwụna na nke nwoke ekweghị ya wee zuo ike. N'ọkwa ya ka ọ lahụbaziri ụla ndị etigwetiri ahụ ndị lara ọshụ wee lu n'ụtụtụ wee teta. Hei! Bie aka n'enu akwa ọ fụọzikwa nke nwoke, ọ bụ na nke nwoke anariena ụzọ nke nwoke si wee pụ na ya amaghị. N'ọkwa ya ka ọ na-ezi anya na tebụl dị n'enu ebe ahụ wee na-ene $20,000. Hei! Nke nwoke deberie 20,000 gbagam. O wee tie aka wee weru n'ego na ọ fụghọzinụ nke nwoke, o chee na-afịa uru ka ọ bịara. Ọ mahụ na nke nwoke eji nya bụ ego na ọshụ ọ lara ya wee gbanweru ejie. N'ọkwa ya ka ọ narụrụ mbọtị ahụ wee na-ebuga na-eri ego na ụkọ ego asị ndị ebinyere $20,000. Ndị nwoke ala na wee nye $20,000. Ọ na-enwekwa na aṅụrị na ọfụrụ mgbada na echi dịkwa ya ntu anụnwa. Hei! Atịkwa na mbọtị ahụ na ka ọ narụ na ife ogolo adịghị ka aka. Atịkwa na ọmawa na Shoprite go ego mawa ebe a na-ele akwa, ebe a na-ele chu wee gokọsịcha anụ. Ọ ya abụọ pụta echi ka ọ dị mmiri n'anya atị onye butere nnukwute mgbada kwụtara ụgwọ. Hei! N'ọkwa ya ka o luziri echi ya, o wee pụcha apụọ wee nata. Ihu ya wee na-agbakọtịzi ife nwa na-eme ya n'ihu, na-achịkọta ya n'ihu. Ọ na-asị ọ gịnịkwa na-eme ya n'ihu ife a. N'ọkwa sinsi ya ka ihu ya ji wee chịkọta ife onu na-afụ kịta wee dị ka agadi nwaanyị dị 80 years ka ọ 90 years. Na onye onu na-afụ ebe a dị 31 years o. O rubekwa 40 years, o rubekwa 35, 31 years. Mana unu n'ezie ya nya kịta ọ dịzikwa ka nne omo. O wee nọrọ ebe e mere interview wee na-akọ na ka ife anụnwa bidoro ya na ya gbakwa anụ mbọ ka ọ kpọọ nya bụ nke nwoke ka ọ mara ife o mere ya ka o meghaa ya, na nya bụ nọmba ya na nke nwoke chenjiri ebe ahụ o ji egonyefa mmanya a na-aṅụ mmanya, na nọmba ahụ nke nwoke nyere ya ti n'ọnụ mbịa na ya akpọgidegokwa anya bụ nọmba na ọ hazikwa aga na ọ hazikwa enweta nke nwoke. Na sinsi ahụ ruo taa na anya ya na-aba ekesabekwa nya bụ nke nwoke and na nke nwoke ahụ bụkwa na onye ọcha. Hei! Ndị mmadụ wee na-atị na kọmentị na onye nwụrụ anwụ bụ ife buje nke nwaanyị a, na ya bụ nke nwoke anwụgo na onye nwụrụ anwụ na-aga ije bụ ife bururu nke nwaanyị anụnwa. Ọdụ unu ka eziokwu. Ụfọdụ na-atị na ọha onye nwụrụ anwụ na ya bụ nke nwoke bụ ndị ọgwụ ego. Hei! Na o jirigokwa nke nwaanyị a wee siri oke ite
na ike na ya bụ nke nwoke bụ ndị na-apị ife ọpịpị maọbụ ndị na-eti oke ite maọbụ na o nwere ife nwa dibịa gwara ya jee mee ya chọọ nwaanyị o ya eji wee lekwa ya bụ ife ike na ọnya bụ ife ka o ji nwaanyị alekwa ebe ụfọdụ na-asị na ya bụ $20,000 nke nwoke nyere nke nwaanyị na o jie wee gbanwere ahụ ya na o jie wee gbanwee eji ya ka nke nwaanyị akabazie nka ọ na-abụ ka ya bụ nke nwoke dobazie ya ngụ ka ọ gịnị hei nke a bụkwa nke na-eji wee gbanwee ọnwụ ka atị ka ya bụ nke nwoke dị ndụ ike na-egburi ya amụma na ọya anwụ atị anya jezie were mmadụ gbanwee ọnwụ ka onye ahụ nwa ka ọ dị ndụ mana nke nwaanyị anwụghị na anwụ nke nwaanyị dị ndụ ọ dị unu ka ọ gịnị ka nke nwoke ji nke nwaanyị lekwa nke nwaanyị ji wee na-aka nka ụsụ hei ife nke a karịkwa ọnụ nke nwaanyị tịkwuo na ife ọ na-alụ bụ ọrụ hukọp n'ọkwa ọrụ awantịlọ ka ọ na-alụ ọ nọ n'ile achọ onye n'ọkwa ife ọ na-alụ n'ọkwa ntu a ka o ti wee buchata ya bụ nwoke a wee debe ya elepụ uti bunata na ya bụ $20,000 nke nwoke nyere ya n'ọgwụgokwa ebe ọ na-achọ solushon ka ọ mara ife na-eme ya ka ama nọ ya gwọta ya na ife niile emegori ya ma unu ekpele o ma ebe dibịa o kata ka ngwom na onwekwo nke lụrụ ọrụ na ntụ unu fụrụ ya ọdụ kịta n'ọkwa ntụ ọdụ sinsi ahụ na ife o ji wee pụta n'ihu akwụkwọ ọbụ ka ọ mara na ya gbatara ya ọsọ enyemaka na onye ma solushon ife na-eme ya ka ọ gbatara ya ọsọ enyemaka onye makwa na ife ahụ eme ya ka ife na-eme ya kwụsị ka ọ gbatara ya ọsọ enyemaka na ọ bụkwa nna ya bụ nke nwoke lara ya ọchụ were ya wee gbanwee agadi nwaanyị ọ bụ na ya bụ nke nwoke ya abịa ka o megha ya ife o mere ya ọdụnụ ka nke nwoke nwụọ ya abịa ọ ka hụ mma na fa jee n'ụlọ oriri na ọṅụṅụ nwa ebe a sị nọọ 5 star ma na ya eweta CCTV ka afụ n'ihu nke nwoke ọ kakwara ya mma na ojie na nke ndị uwe ojii ebe ụmụ ụlọ oriri na ọṅụṅụ nwa eje chọba feti nke nwoke ma na ya afụ ya ma na nke nwoke nwa na onye nwụrụ anwụ ka ndị mmadụ ti akọ ka onye dị ndụ ọ mara ife o mere nwa mmadụ ka o meghakwa ya unu a na-anụkwa hei onwekwonu nke dị izi n'ụwa ma wantịlọ nwa ma nke ọbụla onye na-eme onwekwo nke dị izi nke ọbụla ị na-emekwa uche ụdị ya ịgbatakwa ego na ya jekwa chọọ ife iyi ebido ka inyere onwe ya aka ya agbagidozie wee ruo ne mgbe ọkwọnụ nke nna otu ka m wetara unu ọdụ unu ka ọ gịnị ka eji ya bụ nwata nwaanyị wee mee afọ bụkwa nnuzu a na-atị na ọya abasị ọntụ na m afụzi ebe e mere intaviu ntị o so nya bụ ife ebe eziokwu hei ike egwukworo nwekwa na ife agha afụ n'okpuru anya nwa ka ị na-eche na ifugo nke a ifubekwa nke a